afọ na ihe market na ndị otu ya buying and selling. Nna, importation abụrụ business nna m. Importation abụrụ business nna m. Importation abụrụ business nna m. Biko na importation abụrụ business. Echi ime business, echi ịchụ ego, ife ilu na ịchụta ego na importation. Ngwazi ya tries ya nke a nchi ikwu. Ka ị marazi ya na ya achọtakarị ego na anwe isi na ịchọta na importation. Kwa nke a na-achọ ọbịa ofe aka, ya abịa. Na ịchụ ego ọsọ ya bụrụ nnọọ 50 naira na-apụta, ọ na-apụta everyday. Ị na-afụ ego gị, ọ na-efe aka. Ego gị anọdị di ya. Ichi program onwe gị, ichi ịrụ onwe gị arụ, eru onye onwe gị na with 50 euro ahụ. Ife ọ bụla ichi ime, ị na-arụ ya with the 50 naira ahụ, 50 naira ahụ. Biko kwano, ụna ya sị na okwu m na-ekwu nkwa ike kwugide mee mistake. Because my video, etu m si kwu ya ka m esi tinyere onye ya. Onye na-ekwu eketa onye ma ebe a kịta mụwa mụ ada akwa ebechapụ ya. Ndị na-ebechapụ ya beta arụ ọrụ na arụ na ma. Ịchọzi rụọ ya enye ha ịchọ isi wee rụọ. Na beta anụ bụ na arụ na ma na. So mụ ada ebe anything. Etu a nsi wee gbu the thing ka m na-esikwa let the thing. Hey! Onye mgbu. Tu o si wee gbu the thing ka o esi wee let the thing. Ọ nwere ya na-edepụ. So, anyị na-ekwukwa ihe anyị na-ekwu. So, ya na ịchụzi ego. Ịchụ ego ahụ, mma anachi ya tabi. Na my video, biko ọ bụrụ script ka m na-agụ. Ọ bụrụ enweghị ebe ede efe ede. Amụghọ m ya amụ. Amụlọ m ya amụ. Ka ya na-akpọzi amụlọ m ya amụ. Ihe a bụ njọstụ mgbe vidio, ntinye vidio na-agwa unu something. So ihe niile na-agwa unu bụ etu o si wee dị, ma ọ bụrụ ife mma sị na mkpucha debe nọ ihe a ka mma agwa unu. Because the okwu dị dia, okwu kwụ ọtọ, mee kọgide mee mistake ma ọ kọgide lofu, nwere ihe na-elofu, ọ dị dia. So a sị na n'ọmụsị. Ịchụ ego ebe a local business nna. Anything ọ bụla ị ya menwu na be anyị na-eme ya. Ọ bụrụ na ọ garị ka ị chọọ ịkọ, ị na-akọ garị. Ọ bụrụ na ọ vegetables ka ị chọọ ị na-akọ vegetables. Ọ bụrụ na ọ tomato ka ị chọọ ị na-akọ tomatoes. Ụnụ ebezina na ihe gara ọnụ. Nwaanyị o ji gara ọnụ, onwe nke anyị na-arụ. Onwe nke anyị na-arụ. Onwe nke anyị na-akọ. Ka onwe nke anyị na-arụ. Erute m mgbe ahụ nwewa ndị anyị nọ n'ugbo anyị na-arụ ụmụ ihe shuo mmadụ na-eyi. Nna iri dị shuo asị nọ shuo aba. Ịkọgodo onwe gị ọnụ. N'obodo mmadụ nọ na ya, ndị obodo a na-eje iji go anything. Fụ nke obodo fa, nyegoro nke obodo ọzọ. Asị fa emere ya. Ọ dị nnukwu kọmpani niile nọcha ihe niile ha na-eyuzu ha ji wee na-arụ ọrụ dịcha close to them. Ha dịakwa eje ihe dịka ibiri Enugu City, ije Port Harcourt jegoro ihe na asị. Enwere ndị dị otu a, but they try as more. Ha na-try their best. Ha na-enwe etu ọ bụla ike si dị ha. Ime sure we go na 80% of ife ha chi igo they around. The ndị ọzọ nwezi ike ọ dị fa. At least the plan n'ogodo, the system n'ogodo. Nke ọ bụrụ ọzọ nke pụta ihe a dị ebe na ugwu awụsa iji iburu ya. Ijichazi ugwu awụsa anata ego ole ka ihe ele. Ebe ịma na igorie na nke omume Okeke. Obekwu ego. Ịma nkwụsị ụgwọ ichi ugwu awụsa. Igorie na nke omume Okeke ime ihe ichi ime elekwu ya obere ego. Onye ọbụla agụ ya na-agụ onye ọbụla. Ọ bụ na tomato ka ị nwere, nye onye nwe tomato ji, onye nwe ji, onye gị ji. Agụ ya na-aga onye ọbụla. Inwe too much, ịpaketi ya, pụta ya Europe. Onweghị nke ha na-akọ. Ibute ya Europe, ilele ya. Unu ejezina bute nke ha dobe na bụ ụnụ.
ma na-eme na ụnụ ma anya biznes ekwu okwu ụnụ kwuo maka ndị nke ọzọ na nwe obodo ọ na-asị na ụnụ ma anya biznes ọ nwere ihe ụnụ ma anya ya na-eri ka ụnụ na-eme ka anyị na-eme sorry ka anyị na-eme because abụ m onye Igbo and ajụzụna m afa m nwe ebe nsi mma gbu na onye wụ it's time nwe ya m onye wụ mma kọwara ụlọ onye wụ mana ọ time ka o ya eteki ka ya bịara ihe ime advat ọ ya bụ esi na afọ onye nwa na-ewuzikwa ewu nna ewu na nnọọ tinye uche n'ihe m na-ekwu oh my life eje na pịa aka na like anụ debe arụ na nna enyere m nke a nye m weta ezigbo like by itinye uche n'ife a na-ekwu na my videos tinye uche na idea for nwachapụ nke a biko ruo n'ụlọ ọ dịkọ onye a sị na ihe akụ ọ na-eri ọ bụrụ ihe ọ na-eri nna ahụ dị ahụ na-akwado dị ịkpụ akụ sef mana ọ bụrụ ihe adakọ m alachi otu everide ị na-ejebe je tawazi ya ka na ọ bụrụ ọjị etu a si akwu na okwu na ka ị chọzi ka m na-eme ma anụziri ụlọ aka m so chenji ihe ọ bụla ị na-eme ụnụ ejesi na obodo ndị ọzọ maka ọsọsọ Igbo land bụ ife mma na-akpọ n'ọnụ ma na-ekwu okwu ma ndị Igbo achọghị m imerụ ndị tribals advat ma ọ bụ ịkọtọ ha nke ọbụla eje ịba m activist ma ọ nọ politishan agwụkwa m politishan biko so ihe ọbụla mma na-ekwu onwere obodo ọbụla mma na-akpa afa obodo nwere ike ịkpa afa like my previous videos mkpọgo bụ Roman Empire and enwere reason njuwe mee ya otu a so eme my other videos ya ama ihe mee nji mee ya otu a for example onwe ihe blọk anụ ebe nje like etu nsikwu nje holiday nkwu na my other video wee gagharịcha ebe anụ azụ ya afụ some blọk ọkwa blọk ịtọ onwekwe ihe ọzọ dị na ya sị na blọk ịnweta ka esi wee na-aga ede blọk ịtọ anụ sekuriti ya akwụrụ ụgwọ tiketi kamera ya nọrịcha na-ere nna asị nnọọ ebe ndị nwa bi mgbe no the rest of the na the other ụlọ anyị binago na nọọsụ ịta afọsị ha na were ofu mgbamgba tori were ezigbote mgbamgba tori debe n'okpuru ya ka ị ga-agụ nna ya nte onwe m mbụ nsị ọ bụrụ ebe nsị kịta anụ asị na ya alụsị n'ofu nnukwu alụsị to God na nka nna nke ọbụla ị mere ụkọ dịka nna nke ọbụla so reason nna bikonu ka anyị birigoru n'ụdị gọọmenti na famili anyị bụ ndị Igbo onye ọbụla n'ụlọ akpọzi na gọọmenti n'ọrụ onwe fana ebe gọọmenti na-eteka bifo iruo ebe gọọmenti nọ nna iwu ike inwe ugo ma ọ na ka na-asị ka ebido maka ihe ya na-eme erika na-ekwu okwu gọọmenti biko ebe okwu m na-ada taa ịfụ ka tọpik si wee bụ na okwu ndizi okwu bikos na ọbụla okwu ife a ka m ji wee mee vidiyo nwa mana ihe omume m ji mee vidiyo na mmemezie na my next video ka anyị tụba na uche na akụkọ a ife nkọta bụ gịnị ndị Igbo biko toye na ihe uche because ihe na ihe niile a na-ele n'afịa onwụlọ almost na because m na-ekwu onwụlọ nke ka na wit yeje afịa kịta jee esi na ihe na-aba nke ka na ịmarụ atụọla ya na wit nke mpe ka ị ga na-ekwu na ihe na-ekwu maka ihe oge ọbụla bụ nke ka doesn't mean na nke a anaghị na-exist so ndị maka ndị mgbu ka njikwa ya nkwụ ndị mgbu ndị maka ụnụ ka njikwa ya nkwụ na because ndị na-eme na ha gụọ akwụkwọ ma ọ na-eme na ha mee nka
nna anyị agụrụ akwụkwọ mana anyị nwa ma ihe wụ na inye m ife a nye m ife a isi ya na nke a nke lachabụ bifo na-acha white nke a na-acha black nne nka nkwuo nne nka nkwuo ọ abụghị agụmakwụkwọ anyị nọ anyị agụrụ nke ije n'ọnwa maọbụ ebe na-ekwu ife mara afụ anya you know yeah so na adịghịzi anwụrụ ewere ife dị na bonu tufuo Netflix mpụ ụnụ ife mpụ ụnụ ji merụ kịta anụ ụnụ baa ụnụ YouTube na na-enene ife sọrọ ụnụ kịta YouTube mpụ ụnụ na Netflix eke ụnụ ji enwụrụ tufuo si na obi ya adị ya mma ebe ọ nọ ụnụ na-ekpe ekpere ndị na-akụziri ụnụ ekpere a bịapụrụ nke ha jedebe ọfụma n'ime shefu tinyere glaasị ị na-akwụ ụgwọ na-enene ịgba flight ibi ebe a nụwa kpọrọ ije ebe ya na-enene mụwechaa anya oku okpo na si okpo esokwa m makwana m